Okay. Achọ m ka onye ọra m onwe ya introdo nkọwa. Onye ọra kọwa aha ya. Aha m bụ Munachiso. Abi Abuzola. Aha Buzola Zola. Aha Buzola. Aha Bukes. Adam Alpha Sata. Okay, dị afọ asatọ. Okay, ọ dị mma. Aha m bụ Ezinifo. Good job. I set a timer. Eza setụrụ timer. Ka anyị nọrọ n'oge ọkwa ya Eza. Gwago m unu ihe anyị ga-akpa maka ya taa ọwụ ise foto. Onye ọra kwuo ise foto. Ise Foto. Ise foto, that means taking pictures, okay? Photography, ise foto. So okwu nke mbụ anyị ga-ekwu bụ igwe foto. Onye ọla kwuo igwe foto. Igwe Foto. That means camera. Onye ọla kwuo ya ọzọ kwuo no igwe foto. Igwe Foto. Ihe ọzọ ga-adị mma bụ ọkụ dị mma, good lighting, okay? You need good lighting to take good pictures. Oh? So onye ọla kwuo ọkụ dị mma. And ọkụ means light or Fire. fire. Good job, Zola. Fire. Ọkụ will fire too, okay? Go, Zola. Ọkụ means light or fire. All right. Kanina Ganihu. Take photo. Take photo, that means take a picture, okay? And of course, photo means what? Picture. Photo putara picture. Oh? And then sometimes you have to print the picture out. So ige biputaya. Onye ọra kwuo biputa. Biputa. Okay, so biputaya, you print the picture. Onye ma ihe m bụ n'aka. Igwe foto kọrọ Zola aka. Onye ọbụla kwuo ya, everybody say it. Kwuo nu oji igwe foto. Good job. Makwanụ nke a na-akpọkwanụ nke a. The ọkụ dị mma. So Ken say he's holding good lighting. Now that's close. But I got you, my Mazi Leeda or ihiji. Eji m ọkụ eji ese foto. Ọkụ eji ese foto. Does anybody know what that means in English? That just means the flash. Inugo maka flash. Okay, a few people are nugo maka flash. So Naya. Yeah, okay, just a photo na okay. Unu ọ na-ahụ ọkụ eji ese foto? Ana m ahụ ya. Okay, so onye ọbụla na-ahụ ya, everybody can see it. Onye ga-agwa m ihe mere eji ọkụ eji ese foto. Ọkụ dị mma. Okay, Kelsey, maka na ọkụ dị mma. Mazi Leeda, ọ bụ eziokwu? Onwe sego foto mbụ. Onwe n'ime unu butere foto mbụ. Okay. Onwe esego foto mbụ. Mụ, Kelsey na osego, onwere onye ọzọ? Anybody else? Raise your hands if you've taken pictures before. Okay.
O nwere onye nọ ebe a nwere igwe foto? Onye nwere igwe foto ebe a? Okay, ị nwere igwe foto, okay. Enwere m igwe foto. Good job. Good job. Enwere m igwe foto. Enwere m igwe foto. Good job. Onye ọrụ kwuo igwe foto. Igwe foto. Igwe foto. Igwe foto. Onye ọrụ kwuo ọkụ dị mma. Ọkụ dị mma. Good lighting. Onye ọrụ kwuo see foto. See foto. Onye ọrụ kwuo see foto. See foto. Onye ọrụ kwuo foto. Foto picture. Kwuo foto. Foto. Bipụta ya. Onye ọrụ kwuo bipụta ya. Bipụta ya. Print it out. Bipụta ya. Bipụta ya. Gịnị bụ kamera n'Igbo? Foto. Igwe foto. Igwe foto. Good job. Igwe foto. Gịnị bụ good lighting n'Igbo? Ọkụ dị mma. Good job. Good job. Good job. Gịnị bụ take a picture? See foto. Good job. Onye kwuru ya? Zini. Good job, Zini. Good job, Zini. Gịnị bụ take a picture? See foto. That photo. Good job. See foto. Gịnị bụ good lighting? Ọkụ dị mma. Good job. Good job. Good job. Ọkụ dị mma. Okay, because Stephanie, gịnị bụ picture? Foto. Photo. Good job. Yes. Yes, gịnị bụ print it out? Bipụta ya. Good job, Kes. Okay, onye ọla kwọrọ onwe n'aka. Onye chọrọ ịgụ ajụjụ a? Who wants to read this question to us? Okay, is agụọ ya. Ọ masịrị gị ise foto? Onye ga-agwa anyị ihe ọ pụtara? Can somebody else tell us what it means? Ọ masịrị gị ise foto? Are you doing photography? Are you into photography? Okay, that's a very good way to interpret it. Ọ masịrị m ise foto. All right, good job. Ị nwere igwe foto? Onye chọrọ ịza? Who wants to answer? Photo. Igwe foto. Good job, Eka. Okay, I think a few people have answered. Ngwa kwọrọ onwe n'aka. Gịnị ka unu ga-agwa Mazi Leeda? Daalụ. Gozie gị. Daalụ. Gozie gị. Daalụ. Daalụ, Chukwu gọzie gị. Good job, guys.